Ndị be anyị na-ekene unu ụtụtụ ọma nọ efifie ọma na anyasị ọma depending ebe ị nọ n'ụwa. Ezigbo nwanne unu kacha ome obi bụ ya na-ekwu. Nke a bụ vidio nke ịtọ anyị ga-eme n'isiokwu a. Isiokwu wee bụrụ ka nkewa si wee bido n'ala Igbo. Anyị emego nke mbụ mee nke abụọ. Ife anyị nebe anya na nke abụọ wee bụrụ ka esi wee welụ East Central State wee kewaa anya wee wepụta Anambra State na Imo State. Nke a mere na 1970s. Anọ onye mere ya wee bụrụ onye Hausa akpọrọ Murtala Muhammed, onye ugwu bụ ya kewa steeti a wee wepụta gịnị Anambra na Imo State. So ị na-afụ anything dịka rivalry, asị na onye nke asị gị na onye Anambra na ya na onye Imo ada emekọ mala ama na tupu before the year 1976 na ọ da emebụ. After 96 ka o bido 1976 ka o bido. Ife niile ị na-afụ bụ ihe pụtalụnụ in the recent years na ọ dịvụrụ before. So taa ife a ga-eneba anya wee bụrụ ka esi wee kepụta Enugu na Abia steeti. Nke a mere na 1991, 15 years later. Yes, 15 years. Onye mekwu ya bụkwanụ onye ugwu ọzọ agbọrọ Ibrahim Babangida, onye Hausa. Ka anyị sị ndị Hausa bụ ndị nọ na-ekepụta steeti a niile n'afọ. So iburu steeti n'isi si gị na ịbụ onye soso steeti na gị na the other steeti ada emekọ mala ama nọ ndị Hausa tinye nkewa n'etiti anyị na-ewepụrụ steeti na mbụ. Onye ọbụla na-aza afa nna ya, onye ọbụla na-aza afọ obodo ya dịka o si wee dị, dịka Chineke si wee kere anyị wee tinye n'ụwa. Ọkwọrọ political issue na instability ndị military bụ ndị batanụ si na ndị a ga-abụ steeti, ndị a wee bụrụ the other steeti. Anyị na-enesi onwe anyị anya ka na ọ bụ ozi ofu ihe ka anyị bụ ọjọkanụ. So n'ife anyị chi ineba anya today bụ ka esi wee gapụta Enugu steeti from Anambra, old Anambra State. Na 1991 a wee kewa steeti ahụ, a wee nwee Enugu wee were Anambra State. Ọ ka iwe ghọta na ha abụọ bụvu ofu ihe na mbụ. Mana apụta today onye Enugu asị gị mba na ndị Anambra adịghị emekọ. Onye Anambra apụtasị mba ya na ndị Enugu adịghị emekọ. Ọjọọ ka o gosi na onwe ndị be anyị na-amachara ife ọfụma, maka na anyị adịghị akụzi ife a. Anyị nwere ndị na-akụzili anyị ife a mee anyị ji abụ ịpụta isi na onye a bụ onye steeti a, gịnwa bụrụ onye steeti a, so therefore gịnị ama mmekọnwụ. O gosi na o nwere several things anyị na-amazi na this current generation and ọjọka. Abịa n'Imo steeti, IBB wee divide Imo steeti wee kepụta Abia steeti. Since that time Igbo wee bụrụ separate state. Mana n'ọnwa ofu ihe nna comment ebe ndị Abia na ndị Imo steeti nọrọ. Ife a wee bụrụ na since eji wee kepụta steeti a, ọ na-afịa arụ ịnụ na these two states, maybe one person from this state or one person the other state nọ na-enwe issue. Ọ na-afịa arụ before ịnụ na onye Imo steeti asị gị ya na onye Abia. Ọ na-afịa arụ ọdịgodu, ọ na-afịa arụ ọdịrọ common dịka other steeti enwe na anyị Igbo. So most other states ọ ga-adị mma ka ha nebe anya ka ndị Imo ka na ndị Abia si relate very fine wee mụta ihe n'aka fa. Onye bụzi na steeti ya n'isi na steeti ahụ na 70s. The first one 1970, second one 1991. Just 1991 a na-afọ iji wee kọwalị na mbụ ancha niile bụrụ ofu steeti, the same people. Anyị pụtazia today mmadụ asị gị na onye Anambra ka ọ bụ, onye nke asị gị na onye Abia gawa steeti gị ke imenu. Ọ bụrụ ka esi eme dị ya ọjọka. Malụnụ na ndị mere ya akpọgo m two names so far between 1976 and 1991. Afọ abụọ ka m kpọrọ. The first one na 1976 bụ nwoke akpọ Murtala Muhammed, onye na-akụ isi n'ala, onye ugwu Hausa. Nke abụọ wee bụrụ Ibrahim Babangida, onye ọzọ na-akụ isi n'ala, onye Hausa ọzọ. Ndị Hausa na-abụ bụ ndị kewa steeti a. So ị na-ebu steeti gị n'isi na-enetu onye steeti ọzọ anya mara ama na ide emeti ya n'ife a bụ iberibe ka ọ bụ. Ana m ekwu ya na-ekwukwati ya iberibe ka ọ bụ. Kwụsịnị ya na ọdịrọ mma. Njikọta Igbo ka anyị na-achọ, Igbo unity ka anyị na-achọ, na anyị ga-enweta ya n'aha Chukwu Okike abịa. Daalụnụ.